Ndị ọgọrọ ma na-ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesa anya m, kedu kwa anụ ka mvazi si egwu ji. Afọ mbụ ọmalịcha ada Igbo. N'isiokwu anyị tata, m chọrọ igosi unu otu mkpụrụ osisi enwere n'ala Igbo kacha, ọ bụrụ na ọ ya kacha, mana o nwere ezigbo uru ọfụma. Ya bụ mkpụrụ osisi dị etu m chọrọ igosi gị bụ mkpụrụ osisi a na-akpọ mkpụrụ ugoro. Ugoro bụ ihe eji wee mara ndị Igbo, eji amara ha, mana ọ bụghị na o nwere nsọ maọbụ ihe dị iche maọbụ ugwu dị iche ha na-akwanyere ya dịka ọjị. Naanị na ọ nwere ọtụtụ uru dịgasị iche iche na ugoro mere m chọọ igosi gị. Nke a bụ ukwu osisi ugoro, etu a ka o si adị ghọta. Ọ bụrụ na imechaa ya, ị ga-arapụ ya ka ọ daa. Ọ bụrụ na ọ dacha, ụfọdụ na-arapụ nke ha ma ọ bụ na ọ dacha ọ ree tupu ha ewepụ ya wee gbawa ya, mana ụfọdụ anaghị ha ahapụ nke ha ka ọ rechaa. Ụfọdụ na-agbawa ya etu ahụ mgbe ọ ka siri ike, ya dịka onye nke a kịta anụwa ọ na-agbawa ya. Ọ gbawa ya kịta anụwa o siri ike, ọ sachaa ya, ọgwụ afọ ka onye nke a chọrọ iji ya wee mee. Nwee ndị na-arapụ ya ọ ree, ọ bụ na onye a bụ naanị mkpụrụ ya ka ọ chọrọ iji mee ihe, o wepụta ya. A na-abịa ewepụta nke a kịta, a na-aracha ya aracha. Ị ga-aracha nwa azụ ya, ọ na-akwụsị afọ ọtụta na ihe dịgasị iche iche. Mana ọ bụrụ na ọ bụghị onye chọrọ ije wee mụọ ọgwụ ozugbo anwa, ihe ọ ga-eme kịta bụ ọ hapụ ya, ọ ghọta ya, ọ hapụ ya o ree, rechacha ọfụma wepụtazie mkpụrụ ya n'ime ya, etu ọ si eme ugbu a. Ifugo onye nke hapụrụ nke ya ka o ree, ebe ọ wụnyere ya bụ na ukwu ule maọbụ abụọ ule. Ọ bụrụ na ọ bịa hapụ ya, ọ saa ya, ọ sachacha ya, ugbo anụnwa ọ bịa gbaa ya n'anwụ. Ọ bụrụ na ọ gbachaa ya n'anwụ, o burizie ya gaa afịa. Ndị ga-ego ya ihe dị iche iche eji akụ inu eme buru ibu, dịka mmanya nakwazi mmanya nke anụnwa. Ugbu a bụ mgbe ọ kpọchara, a ga-agba ya n'akpa ka eburu ya gabazie afịa.